maka iwepụta ya dị ka nke a ka mma iwepụta nke ya dị ka nke a ka mma o nwere nke a ga-eshi eke otu ya eme gị ka ọ gị zoom ya ọnwụnwa akarịgo na soshal midia ọnwụnwa akarịa ọgwụcha akwala onye nwere obi kraịst ga-edinwe ihe a temptation here and there temptation ebe niile ịnwa akwa na anwa na-agara ụwa gị a lady from nowhere na-agafere gị chewe ihe ọzọ uche gafere gị that is nwaanyị gafere gị echewe ihe ọzọ ọ nwere nwaanyị ga-agafere gị Clara gị chefu ihe gaji ọ na-eme it happen to some men chọọ dị ka m ga-azụtara gị ọkwa a na-ekwu n'ọmụnwa onwe mgbe m kwuru n'ọmụnwa kama o nwere ụfọdụ ụmụ nwoke ọ na-eme uche ihe ị na-ekwukwa wezi gagodu ndị Douglas gịnị ka ị na-eme ka ị maghịzi gala New Owerri what do you mean nwere ike mụ nwaanyị ga-ahụ m si Chineke ekwekwala n'ihe ọjọọ ime ihe m na-ekwu anya m sef ekwe hapụ ya fọzie nwoke gị na-akọ ụmụ nwoke na-ege ntị n'ụtụtụ ekpuchie m ụnụ n'anya ihe ọwụla ga-eduba ụnụ n'ọnwụnwa ihe ọwụla ga-eme ka nwunye ụnụ suspect ụnụ I don't cover ụnụ amen ka ọ dị ngwa ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post gee ntị ndị ọkpa egbe bandit echebichiela ndị ọrụ nchekwa vigilante n'ụzọ na steeti Plateau gbuo mmadụ 4 n'ime ha buru mgba ọgụ ha ma sụna ha akwa ha gbafuo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu Arewa Consultative Forum eboola ọchịchị onye isi ala Tinubu ebubo ịdị na-akpagbu ndị ugwu ụjọ ekwesịghị ịtụ Tinubu maka na onweghị onye ga-emerinwu ya ka onye isi oche otu pati APC bụ Yilwada kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Dati Baba Ahmed nwere ike ịzọ ọkwa onye isi ala Naịjirịa o tozuru oke ka onye odeakwụkwọ otu Labour Party kwuru otu pati African Democratic Congress bụ ADC eduola ndị ndu ọhụrụ ha n'iyi ọrụ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ka ihe si aga ndị nọọsụ Naịjirịa nwere ike ịkpakọrọ ngwongwo ha gaa Europe, America, Canada na Middle East ka Shehu Sani dọrọ ọchịchị etiti Naịjirịa aka na ntị. Ọ gbụcha akpala Tinubu ga-akwụsị enweghị nchekwa na-arị elu ọjị na steeti Zamfara. Ọ bụghị gọvanọ steeti Zamfara bụ Dawuda Lawal ka onye ama ama n'otu pati APC bụ Sani Abdullahi Shinkafi kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ NNPCL emeela ka ọha na eze mara na ha anaghị ere ụlọ ọrụ ebe a na-esipụta mmanụ ụgbọala dị na Port Harcourt ere. Onye isi ala Bola Tinubu anabatala nhọpụta ahọpụtara nwa amadi ama dịka Adeyemi Olumode dịka onye Comptroller General nke ụlọ ọrụ etiti na-ahụ maka ịkụnye ọkụ n'ala anyị bụ Federal Fire Service. Gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia ekposala ndị kabinet ya chụọ ndị kọmishọna ya niile ma chụkwuo onye isi ndị ọrụ ya bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Peter Obi na-akpachapụghị anya o nwere ike ịtụfu ohere kwesịrị iji abụ onye ga-eji ọkọlọtọ otu Labour Party azọkwa onye isi ala Naịjirịa ka onye odeakwụkwọ otu Labour Party kwuru. Ihe isi ike dị na Naịjirịa, Tinubu
kwesịrị ịkpara mgbomgbo na mgbomgbo ya si n'Aso Rock pụọ. O kwesịghị ịdị na-aṅa ndị gọvanọ enwere n'ala anyị ntị bụ ndị na-anaghị agwa ya eziokwu gbasara ahụhụ ndị Naịjirịa na-ata, ka onye oti mkpu otu pati ADC bụ Bolaji Abdullahi kwuru. Ogbugbu egburu ndị mmadụ n'Ide Atọ, nkịtị gọvanọ Hope Uzodimma gbara gbasara nke a kwesịrị ka a katọọ ya. Nke a bụ nleghara anya kacha nleghara anya, ka otu pati PDP kwuru. Ọkpa onye isi ala Naịjirịa abụghị ihe nketa ezinụlọ unu ga-azọ ha ya azọ n'afọ 2027 na-abịa abịa, ka otu pati African Democratic Congress bụ ADC gbara otu pati APC. Ndị ọkpa egbe bandit egbuola ndị ọrụ ugbo mmadụ 2 na steeti Sokoto gbafuo gbaga mba Niger Republic. Ọ dị ego ike gbara. Alekwa na Sokoto ka anyị gara kwa ugbu a. Ọ dị ego. Ọrụ ugbo kwa. Mmadụ 2 gbafuo gbaga mba Niger Republic. Ọ dị ego ike gbara o wee bụrụ ya. Mere nji wee na-akwado ya bụ okwu otu kedu onye oti mkpu otu pati ADC bụ Bolaji Abdullahi gbara onye isi ala Tinubu na o kwesịghị ịdị na-aṅa ndị gọvanọ enwere n'ala anyị ntị bụ ndị na-anaghị agwa ya eziokwu gbasara ahụhụ ndị Naịjirịa na-ata, bụ ndị na-anaghị agwa ya gịnị eziokwu. Maka na echeghị na ndị gọvanọ na-agwa onye isi ala eziokwu. Biko unu hụ onye isi ala sị ya na ihe isi ike dị n'obodo, sị ya na enwere ọnọdụ enweghị nchekwa na gịnị n'obodo. People are dying, people are suffering. Ọ dị egwu. Otu pati PDP achọwala nsogbu ọnwa oyoko, apụtala kwuo na nkịtị ọnwa oyoko gbara ya bụ gọvanọ steeti Imo gbara gbasara ogbugbu egburu ndị mmadụ n'Ide Atọ nke steeti Imo. Na nkịtị ọ gbara kwesịrị ka a katọọ ya, na nke a bụ nleghara anya kacha nleghara anya. Ọ dị egwu. Ka anyị mee anya ka o nweghị ihe anyị hụrụ. Ka anyị gaa na nke ọzọ. Peter Obi na-akpachapụghị anya o nwere ike ịtụfu ohere o kwesịrị iji abụ onye ga-eji ọkọlọtọ otu Labour Party azọ ọkwa onye isi ala Naịjirịa, ka onye ode akwụkwọ otu Labour Party kwuru. Ịhụnanụ na onye so ya azọ osote onye isi ala na afọ 2023 gara aga na Labour Party showcase wele ọ dị ka uche ha dị, ọ chọrọ ha si n'oto zuru oke iso azọ bụ Dati Baba Ahmed na oto zuru oke. That means isi aga ahụ was aga. Ịhụ na the mathematics arụgadị ya now. Ọ dị egwu. Nwata nwoke ọchaklara gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia. Ọ sị na enough is enough. Ndị kabinet ya otu asị ọ dị ka otelu ọnụ gasa village. Biko gaa nụ village ya ekposa ha, lee onye ndị kọmishọna ya aka ekpe aka nri gawanụ, lee onye isi ndị ọrụ ya chief of staff ya sị go abeg mụ na leave me alone. On your own. Go home. Posa ha niile si to your tent Israel. Onye ọbụla n'ụlọ gị aka ekpe aka nri iwa, aka ekpe aka nri iwa. Obodo Naịjirịa ya dịwa. Naịjirịa tọgbukwa onwe gị. Ọ nwekwala mgbe anyị wetara gị akụkọ kwuru na gọvanọ steeti Ebonyi bụ Francis Nwefuru elekwala ndị kabinet ya dissolve ya, suspend gode ha niile, si ya na-akọ ihe ọzọ ha na-akọ ihe na ya nwawo gọvanọ na-ekwu ha na-atụgharị ya na-azakọ ha na-ekposa that they should ya suspend ha for 1 month. Na 1 month nobody should pay them salary. They should not sign kpakam signature. Ịgba ma sign na signature na iwe onye minista ewekwa onye kọmishọna na nka gị si ebe ahụ jee rụzi ụlọ na village biri. Ụlọ ọrụ na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị bụ NNPCL emeela ka ọha na eze mara na ha anaghị ere ụlọ ọrụ ebe a na-esipụta mmanụ ụgbọala dị na Port Harcourt ere. Ọwa ire ya wụ isiokwu. Uche ma na-ere ya si rụzie ya nụnụ. Ọwa ire ya wụ gịnị isiokwu? Ọ na-anaghị ere ya ere. How far? Gịnị mere ọ na-anaghị arụzi ya? Chitekwala mgbe asa in 6 months time, a ga-arụzi ya in 1 year time ọ ga-eshipụtawa mmanụ ụgbọala. Eji ole nne gị kọkọrọ kemgbe ahụ ruo ugbu a. Ozugbo Tinubu na-abata fuel subsidy is gone. Agụọ ụfọdụ ndị eti maka na ụwa wọsọ ndị Owende
Tinubu akịkawa mgbe ahụ megwa ka onye ga-arụzi nke nọ na Warri, nke dị na Kaduna, nke dị na Port Harcourt. Anyị na-akụ aka mgbe ahụ. Anyị na-akụ mụ na Clara ihe anyị tokwara ya mgbe ahụ. Onye toro ama mgbe go deeper, let me know. Echere m ya Echefuola m the headline, go deeper. echere m sị ị ga-stand by me. They talk na make I know where I go. Okay, mụ na gị na-etokwa ya mgbe ahụ. Na-etokwa Tinubu. All of a sudden, Teknos ihe also all of a sudden. All of a sudden, pam. Nrụzi a na-arụzi ala ụlọ ọrụ na-esipụta mmanụ ụgbọala n'ala anyị anyụ ọpịrịkọtọm. Kemgbe ahụ anọzi na-ebugharị akụkọ na a ga-ere ya, agaghị ere ya, a ga-ere ya, agaghị ere ya. NNPC ihe na-atụghị ha apụta na-agwa anyị ya no selling. Ịhụ Naijiria enweghị refinery na-arụ ọrụ. Utechi mewucha mgbe a bịa sị mgbe ahụ na-enwezi mmanụ a na-arụpụta ebe ahụ na-agakwa ga verify ya na mmanụ sheri na nke Port Harcourt ha apụta. Wetin go happen again? You don't spoil again now. You don't spoil. Na Naija we dey. Ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na-akpọkwa akụkọ dị sitesiman gezie ntị. O nweghị ihe dị ka tigbuo zọgbuo na steeti Imo. Ebe niile adajụọla ugbu a na steeti Imo ka ụzọ dị mma gbara ụmụafọ steeti Imo bi na mba Amerịka. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ dị sitesiman. Na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu IPOB akụsuola gọọmenti mba UK n'ihi nkịtị ha gbara na ịga n'ihu agara jichie Nnamdi Kanu. Bianca Ojukwu agaala zute ndị ndu mba Ghana ebe ka ọ dị ndị Ghana eme ha na ngagharị iwe ọzọ na-achọ ka ndị Naijiria dị na mba ha kpara ngwongwo na mgbomgbo ha si na mba ha pụọrọ ha. Uche ihe egwu apụkwala na Jeromio, ọ pụkwala na egwu achụtaba n'aka agba. Eji Igbo agwa ya onye ọcha. Ebe emeela ahụ megharịkwa ọzọ. Uche ihe a ga-elebara ya anya, gọọmenti mara ihe a ga-eme ihe o. Gọvanọ steeti Imo Ọnwa Oyoko agbala ndị steeti Imo dị n'Amerịka na Imo dị calm. Imo ise calm na kama ikekwe ọ dị ka ọ ga-awụ n'ide atọ ka egburu mmadụ mana Imo dị calm. Ọ dị egwe. Imo dị calm mana egburu mmadụ na ide atọ. O nwere ihe anyị kpụrụ. O nwere ihe anyị kpụrụ. Egburu mmadụ na ide atọ. Ọkwa oruchara ya 7. Ọbara na-asọ ka ide. Just like that. Isi Uchenna Clever kpuo ime adịchahụ calm. Ime adịchahụ gịnị calm. Because all not dey calm true. That thing for no happen. If for no happen, we are talking about 7 people here. Just like 7 that. fowls, 7 people, human beings. Just like that. Mmadụ. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm ya bụrụ ma anyị lọghachi ege ntị. Anyị ga-eleba ya anya bụ mfanye aka n'ụkwụ a otu jikọtara ndị NOX na ndị na-awọ nwa n'ala anyị gara. Ha gaala ha mfanye aka n'ụkwụ. Gaa na Facebook anyị dee Eko FM jiri capital letter dee ya. Ka ikiriwe anyị live gị zibata ozi gị na ya bụ ajụjụ ajụrụ ebe ahụ ajụjụ wee bụrụ ọ pụtara na ọchịchị etiti enweghị ike ilekọtanwu ndị nọọsụ na ndị na-awọ nwa n'ala anyị anya. Isiokwu a ka anyị ga-atụle ma ọ bụrụ ma anyị lọghachi n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ imekwala ngagharị. Now don't luxury paint
ọsọ abịọla na nrọ ọ dịkwa mma ụdị ahụ mgbu m na-eme dị ukwuu ọ dịcha ka ọsọ m nụrụ ọrụ kwesịrị mmadụ iri. Una delícia. 100.7 Owerri. Make you not touch that dial. Feel the music with DJ Table. na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga o wee bụrụ ya ọ dị Igbo mụrụ nze ma ụzọ anyị alọghachiela ịbịara ya bụ dara ka ọ dị dadara na ghọta ịmasị ọ na-abụ ihe karịa sị tụọ ya aka ọkpa na-achị ọchị mgbe a na-efe ọkụkọ ọ ma na ọ bụ otu a ka a ga-esi efe ya ọ dị egwu ike agwụla onye hụrụ ebe ihe na-adịghị mma dị kwuo na ọ dịghị mma o ike agwụla nwune ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ a anyị ga-eleba ya anya mfanye aka n'ụkwụ a otu jikọtara ndị NOX na ndị na-aghọ nwa n'ala anyị gara gee ntị ya bụrụ na ị maghị mara ya ugbu a o na nwunye gị dị ime wahala fide o na-aghọta wahala anyị na-ekwu okwu ya bụ na o nwere ike gaa ụlọ ọgwụ gọọmenti ma asị ya na ndị nọọsụ ga-aghọ nwa adịghị Clara ghọta ihe a kwa uche for 1 week o abalị 7 maka na ya bụ otu jikọtara ndị nọọsụ na ndị na-aghọ nwa n'ala anyị bụ National Association of Nigerian Nurses and Midwives nke ngalaba Federal Health Institution ọ bụ naanị ha agaala ha anọrọla ha n'ụbọchị ụnyaahụ malite mfanye aka n'ụkwụ ịdọ aka na ntị ga-ewe ha abalị 7 na-agbanyeghị abeg ọ gwụchaala ihe ọchịchị etiti na-arịọ ndị ọbụla chọrọ ịga mfanye aka n'ụkwụ bikono don't go ikwuo na ị ga-agarịrị asị o ị chọrọ imetọ ọchịchị Tinubu eje rịpọtụ ọ ya si hụrụ onye a ọ ya nwa bụ ngagharị iwe a n'isi ya nwa bụ mfanye aka n'ụkwụ a n'isi na-agbanyeghị arịrịọ niile ọchịchị etiti rịọrọ ha ndị akachi obi na ha ga-aga ya bụ mfanye aka n'ụkwụ maka na enough is enough gịnị bụ iwe ha ọchịchị etiti gbalịa mezuo mkpekọrịta dị n'etiti ha abụọ na ha kewapụtara ha ogbe dị mma iji eme gịnị a ga-anọ na ya arụ ọrụ
ha welitetu aka n'ụgwọ ọnwa ha na-akpụ ha. Clara, ndị dimandiri ihe a is not onwe much dị na ya. Beside how much ka ndị seneta anyị na-amaburu? Ihe akwa n'ihe kwesịrị ime azi ụlọ ọgwụ gọọmenti inwe o kwesịrị ịdị up to standard. You know? Ketikwa nke mmadụ nkịtị inwe ga-ejidizie ihe a nwezie ihe niile ndị a chọrọ karịzie nke gọọmenti inwe. Ozugbo ya bụ otu jikọtara ndị NOX na ndị na-awọ nwa n'ala anyị na-ekwucha na ha agaala ya bụ mfanye aka n'ọkpọ. Ọchịchị etiti site n'aka onye minista na-ahụ maka ọrụ n'ala anyị bụ Muhammadu Dingiyadi apụtakwa ha n'ihe a na-eme ọwụkwa ka esi eme ya ọwụkwa ka esi eme ya na ha bịa ka adakarịta ntị ka a dayalọgụ gịnị nke unu dayalọgụrụ na mbụ a na onwe agreement emezuola ya which dialogue again ka a ga-adayalọgụ ha which dialogue ka a ga-adayalọgụ ha Shehu Sani bụ onye bụbu onye senetọ na-anọchite anya Kaduna Central apụtakwuo na ọchịchị etiti na-amaghị ihe ha mere. Ị hụrụ ndị nọọsụ na ndị na-awọ nwa n'ala anyị ha niile ga-akpakọrọ ibu ha otu a gaa na mba ndị ọzọ maka na a chọrọ ha ebe ahụ. Mere gaa na mba ofesi ihe jupụtara ebe ahụ bụ ndị dọkịta Naijiria, ndị nọọsụ Naijiria, ebe a na-akwụpụ ha ụgwọ na-elekọta ha anya nke ọma. Start work. Nke anyị ebe ahụ we don't know what we have. Lee ọtụtụ ụlọ ọgwụ ndị asa rụrụ n'ime ime obodo lee ka ọ dị empty ọhịa eruo no fence. Nke anyị agbahụ ya fence no fence. Ụlọ ọgwụ dị na my community no fence. Ị nụrụ ya nothing onwe ihe agaga ebe a jọsụrụ daa kpọghị nothing onwekwana onye ga-aka obi kpọrọ nwa ya gawa mana gọọmenti nwe a na-eme ha mara gburugburu agbasakwaranụ ha. You know why nwa ha agaghị anwa garute ebe ahụ ha nwa na onwe ha emekata n'ụwa arịawa ha aga ebe ahụ n'ihi ọwa otu masịrị ha ha eme ya. Ikwuo na ị ga-aga mfanye aka n'ọkpụ asị gị bịa ka adayalọgụ gịnị dị ka a na-adayalọgụ ụmụnna ọ dị egwu o wee bụrụ ya mekpa n'obodo a ka ọma mma ndị na-achị anyị ike agwụla. Ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ ihe ọ bụ ụdịrị akụkọ anyị kwesịrị ịdị na-anụ n'ala anyị abụ Naịjirịa. Kwamgbe o nwere na mgbe anyị nọrọ na ndị uwe ojii mara mmiri chaa anwụ fee obodo anyị 35 good years lee ezumike nka eji ha ụgwọ ọnwa penshọn ndị emewa ngagharị iwe. First in history you know ndị uwe ojii emewa ngagharị we no go gree ndị dọkịta Nigeria Medical Association ọkwa ya onwe na-adị n'aka na onwe na mgbe ha gara mfanye aka n'ọkpụ nke ha. Ihe ọ bụ ụdịrị akụkọ anyị kwesịrị ịdị na-anụ n'obodo anyị abụ Naịjirịa. Ajụjụ ọzọ wee bụrụ ọ pụtadịrị na ọchịchị etiti enweghị ike ilekọta ndị NOX na ndị na-awọ nwa n'ala anyị anya. Ajụjụ ndị a ka anyị ga-agbalị chọta ka anyị ga-esi enye ọsịsa na ya n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị. Ị chọrọ ịkpọbata tinye ọnụ n'okwu gbalịa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị site na akara ekwentị abụ 0707 491 3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa ebe ahụ ma ọ bụrụ na ị gabeghị ime na letio ị garuo Facebook jiri capital letter dee Eko FM ide ya kliki ịkpam kiriwe anyị live gị zibata ozi gị gịnị ka ị chere gbasara isiokwu a anyị ji n'aka n'ụtụtụ a ị bọọla chi ya nke akụchapụla ọ na ebe ahụ ị ga-agbalị kpọghachie ị bọọla chi ụtụtụ ọma Uche Wadọdụ ya gaziere gị nọ Uche nwoke maka n'otu dịpanụ Clara dị ya ahụ tifeti ekwe ka mbụlite ochi na-ekwu ndewo Uche ka nwa gị ka wee jụọ okwu ịma na Nigeria gọọmenti anaghị abanye live ndị gọọmenti na-aga ahụ enyefulu gị sekuriti onye fukwere gị nri ị ga-erinu hospital arụkwanụnụ ndị dọkịta akwụkwọ ahụ ụgwọ onye ọra apụchịnụ adịghị gọọmenti ọwụ gọọmenti ka ahụ ekwesịrị ịchụpụchi ha n'ọchịchịnụ bikọs ụlọ ọgwụ na gala vileji ị ga-ahụ na ndị mma na ndị mpata ka ahụ na vileji ndị mmadụ na-anwụ everyday ya betara ka nri
agụgbole ndị mmadụ kemata somebody agụ nwere ike ime gị like this uche ka nwoke agụ nwere ike ịkọsiri sickness hunger nwere ike ime gị like this biga na ọrịa ahụnụ mee ka isi ga-ebibu kara ahụ gịnụ so ọnwụla gọọmenti eweta food ndị mmadụ rie nri onye gbata ọrịa na-eduzo na Naijiria ibiri ọgwụ a na-ekwu okwu esef onye nwe ọgwụ arụ ọrụ but no food ndị mmadụ taga ahụ ọnụ gọọmenti a na-egbuchi ndị mmadụ enweghị good hospital enwekwanụ good environment nothing no security ndị mmadụ na-anwụchenụ gọọmenti anyị fail uche ya gaziere gị nwoke ọma ya gaziere gị nọ ịbọọla chie sọsọ na eko otu a anọrụ Linda onye awọ mbere na-ekele uche na nwaanyị ma ndewo vice radio bụ udo dịrị unu ndewo nwanne m a na-apanye aka n'ụkwụ eji anya ọma apanye aka n'ụkwụ eji anya ọma ahapụ obodo a agafe obodo ọzọ maka ndị nọọsụ na ndị nka ebe ha ga na-arụ ọrụ nwee n'ụgwọ a na-akwụ ha ebe dị necessary things kwesịrị dị na hospital adịghị esi na ha megịnị gọọmenti kwenụbịa eti aka n'obi n'ọrụ round table okwu ha anọghị ma ha bịara ha sị na anọghị nwere n'ezinụlọ dị nwere ezinụlọ otu ugbo a nọ nwụrụ n'onye nọọsụ ọkwa nwere m ụmụ m ndị na-aga skuulu aga m azụ ọnụ ha ndị mekwa ihe ndị m kwesịrị ime onye na-arụ ọrụ na-respect at the end of the month akwụọ ya ụgwọ onye na-akwụ ụgwọ obiọma ọ ga-adị ya mba arụ erọ na ihe anyị na-ahụ n'obodo anyị a nke ụbọchị mara anyị niile mma ndewo ya gaziere gị nọ anọruo Linda Oscar onye awambiri ewe nke a kụchapụla ịbọọla chie ikuku na-enye nsogbu n'ụtụtụ a ọ na-ebe ahụ Hello, Uche. ụtụtụ ọma ịbọọla chi Ndewo. Clara eloti mere Ụtụtụ ọma o. ọmụ awụ never give up ide atọ akpọ biko concerning ihe onyeisi steeti anyị Hope Uzodimma ga na-agwa Hausa nwa afọ ide atọ South achọrọ m ka ị mara dat na obodo anyị ahụ chi bụ anọ ọzọ ka chi na-efu ka a na-anọ ọzọ in fact obodo ahụ nke mere ji oyi eme ọzọ ụbọchị a ka the governor of Anambra steeti gara London na-asị na the 99% of bandits ejidere ndị Igbo nke esi a ka ndị Ghana ụbọchị a si ndị obodo anyị niile na Ghana kwaralawa as of 2013-2012 20,000 naira was about 1 million Ghana cedis then Ghana station ya na-asị ndị Igbo nọ na Ghana lawa then ha na-asị ndị Igbo nọ na Ghana lawa ha bụkwa the politicians nọ na Ankara there ha lawakwa because now you talk of ndị nọọsụ na ndị ọzọ na then gogodu how many of them ka nwa ha or even nwa ha gara na health center none of them so ndị nọọsụ chọrọ ịla strike ma ndị ha mechie ha ga-adịkọ nwa chenji a na-akwụ ha ka a ji azụta garị okeri anwụọ garị 1 pence nọ n'ego ole n'ahịa not talk of ezigbo garị then mmadụ kacha ahụrụ chọọ ọrụ n'ọnait rụọ dị rụọ afternoon gị bụ ya ọnụ ebe o si ewutegodo m n'elu m ala ndị be ha anaghị aga ụlọ ọgwụ guys enweghị ha ma ha na-akọ so ọgụche obodo a o rutego steeti wụ na onye ọla ga-eburu akpa ya n'isi so ebe ọ ga-eti isi osechali Imo steeti anyị nọ n'ime ya na mụnwa nwa afọ ide atọ di m agụ autonomous community mụnwa nwa afọ ide atọ onye mere na ide atọ n'ụbọchị hafa we didn't see anybody nwee ofu mkpụrụ onye bịara si osikwa from steeti osikwa from there ka a bịa rescue ndị mmadụ nothing ị gaala ọkaigwe ụmụlọlọ many places in Imo State here gọvanọ enwe mind ga outside na-agwa ha n'Imo State camp ya lọta nọ n'Imo State ya were godo ụkwụ si n'ọfịs apụta kọntrol ka mma ma Imo State ọ dị camp so onye niile a biko ihe anyị na-arịọ Chineke biko ya gbatara ya ọsọ enyemaka bikos ike agwụla ngwakwaghị eziokwu ike agwụla ọkwụta ụtọ ọkwụta akọ ha m n'ọnụ ya gaziere gị nọ nwoke ọma na Facebook anyị n'ozi nke a si n'aka Felix nwa ọzụzọ osi ụmụahịa mbiri o si Tinubu gara nọ were ndekwuru nde naira nye ndị Super Falcons ala anyị na gịnị gbochiri ya enye na ndị ọrụ ahụike ala anyị ego Lara ajụjụ a dị mkpa ajụjụ a dị mkpa na anyị sara ya ndị ahụike kwanụ gaa n'ihu nwaanyị ọma n'aka Uzuho
ụzọ ha love shed ọtụtụ ọma Uche na Clara ọ sị hụrụ ndị nọọsụ na ndị na-awọ nwa n'ala anyị ekwesị inye ha ezigbo mkpachapụ anya lebara ha ezigbo anya tutu nke wụ nke ka nke eme ọsị anyị wee ụbọchị mara mma ọsịkwana ahụ ya ọ nkwara aha ọzọ dịrịba brọda fada chi ụmụdike egbe ma zibata ozi ya ndewo ka ọ dị n'ụtụtụ ahụ na m ozi gị high star isi MCC dị na were nọtụ zibata ozi gị isi na ị chọrọ ikele anyị maka ọrụ ọma anyị na-arụ na ụtụtụ a na anyị nwee a great day my people ya gaziere gị nọ high star ngwa gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma ozi nke a si n'aka Blazer Favor ọ sị Clara n'ikwenye nji ga wepụ life ole gị ọnwụ wepụrụ ya ọwụ anyị nwa wepụrụ ọwụ iji hụkwa na ị bịara bịa kiriwe anyị nọ ị bọọla chi ụtụtụ ọma Uchenna Clever ọnụọha ịla Clara bekee shell ole otu mere n'ụbọchị taa anyị dị mma onye eze lobo ụwa mara unu mma Clara na Uchenna ọnụ ga-ahụ ngwụcha ọnwa ga-ahụ ngwụcha anyị n'aha Jizọs amen biko na-atụtụ mgbe anyị n'ụtụtụ nwanne m nwoke onye shi data asụm ụwa makwarị ya mma ọ kpọọla nkwa n'ihu n'akpụkpa my brother Uchenna ga-abịa n'obodo ọma mụwụ Mbaise anyị nwere Abo General Hospital arụrụ ya ma arụrụ General Hospital nke Owerri nna m gị gaa ebe ahụ gị mere ndị Mbaise ebere mere ndị isi ndị nga ọkpaala mere ndị isi mebi mpaghara mba nnọọ na Ikeduru ndị kwesịrị ịbịa ebe ahụ na-anata ọgwụgwọ ebere gị na-ajụ si gọọmenti anyị ele ihe anyị megye anyị mebiri ndị ọchịchị ajere eleghị ihe dị na amaghị ebe a na-esi bido kwuo n'ihe gbasara ndị ọchịchị n'inye ezi ahụike ezi nchekwa na ezi amamihe nyere ụmụaka ndị Chineke kere n'oyiyi ya ncheta ụtụtụ ochete ndị ọchịchị a ma na ebe akwa ebeghị ya maka onwe m ọwụọ maka onwe m naanị ọ maka ndị Chineke kere n'oyiyi ya n'ihi na ọ na oyiyi mmadụ ka Chineke kere oyiyi ya stil ndị ọchịchị kwesịrị ime ihe adịrị mmadụ mma ewere ahụhụ na-atagbu anyị ịhụ na Amerịka aba anọ na Naijiria nke ibi ebe ha ịmụ nwa n'ele n'ebe ọzọ agaghị eji ịmụ nwa n'ọkwa na hospital ike n'ebe a private ọ mmadụ niile ga-eme ekele dị moni bido taa South Africa nọ ị ga-agaru ebe ahụ ya wụrụ ahụike anyị nwere General Hospital a na-enye ahụike ebe ahụ free ọzọ ma ị gara ka private ka ị ga-akwụ ụgwọ elee ho ji na ọ ga-adị ụta ma na-efe ntị ma ihe niile ili ndị nọọsụ a na-akwụli ihe ụgwọ tichas a ga-akwụli ndị ọrụ nchekwa a ga-akwụli mmadụ a na-anwụchi day in day night Chineke mere anyị ebere napụta anyị ụwa mara unu mma ndewo ya gaziere gị nwoke ọma ọ dị egwu na Facebook anyị n'ozi nke a si n'aka kedu ebe aha gị ahụ gara Ọbani David ọsọ na abọọlachi Uche na Clara na ịhụrụ ndị ndọrọndọrọ ọchịchị anyị ha dị dramatic ha agala bukọrọ ego anyị niile bujuo ya gbahapụ ndị ogbenye na there was a country according to one of our writers like that a gaziere gị nọ Ọbani David gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma ozi nke a si n'aka Onyinyechi ọ si Uche na Clara na Bọlachi o na kemgbe ụtụtụ ka ọ nọ na-achọgharị Facebook page anyị na-awụ ofere ebe ala ebe ya na ụkwụ agbajila nga ọ chọgharịghị anyị mana Chineke mee n'ebere na ọ bịachara bịa mee hụ anyị face to face na-ekirizi anyị ọ sị asị unu dị mma na ijisi ike ndewo ahụla m nke gị Blaze Favor ọ sị tutu ruo mgbe ndị ndọrọndọrọ ọchịchị enwere n'ala anyị bụ Naijiria bidoro gawa n'ụlọ ọgwụ ndị enwere n'ala anyị a narawa ọgwụgwọ ha na onweghị ihe a ga-eji ụlọ ọgwụ ndị a wee kpọrọ ajụjụ wee bụrụ where is the lie Blaze Favor ihe i kwuru o memere gịnị dị ya o wee bụrụ ya ị bọọla chi Uchenna ụtụtụ ọma ụtụtụ ọma ele otu nnọrịkwa ngele onye otu gị na anyị dị mma gbapụ ya ọsọ nọ nya aga m agbapụ ya agbapụ gbapụkpata gị ndị nọọsụ na every other people na-arụrụ the common man ọrụ na Nigeria ataala ahụhụ anyị nwekwere gọọmenti nwee politicians na-enwe ihe ejiri human being kpọrọ ebe o si na-ewute m some of these young boys ha mee ha dụọra ha white so ha na-aza SA that loitering about doing nothing jikwuo ka ewechokwu yarị ha ka ha bagọgụ because of peanuts na-eji akọlet adịụta na-eji ha bịa kọlet ike ego nọ n'ala ha egburu bufu ha bịa ha edowe anyị na poverty
whereas we have a lot here emejie ndị bekee ga-abịa here na-ehu ekpe but anyị na-ahụ ya korokoro n'anya ihe ndị a na-eme ha agbachie nkịtị ọ dịkwa njọ ọ dị njọ. If our people did not stand up and say no to all these things, man ole na ole bịa ha gara bekee ha ji tụghachi ebe ahụ ọ ka ndị si na security this and that ga-ebe eke ha ndị agịcha hụ ndị Igbo a na-akasigetiarị ndị Igbo all over the whole world. ihe na-aghara ndị a na-eme m. Oh God. Thank you. Bye-bye. Ndewo ya gaziere gị lara iwe ewelu onye nke a no go vex uche cheki na ndị nwunye ha dị ime ga-amụ n'ime izu ụka na-anaga aka n'ụkwụ ha dị ngodu. kedu ka a ga-esi eme ya bụ ihe ha dị ngodu. na Facebook anyị n'ozi nke a si n'aka bụrụ onye kachi AM si Ifakala dị na kansụl ime obodo Mba Itoolu ọ sị nke a bụ iji wee gwa gị na ndị gọọmenti anyị nwedị ihe ha ji ndụ anyị wee kpọrọ na ọ na-ekpe ekpere ka Chineke nye anyị onye ndu mkpu ndị mmadụ na-asụ na-emetụ n'obi ga-elekọta anyị anya nke ọma. Ya gaziere gị bro onye kachi AM gaa n'ihu Clara. Ozi nke si n'aka bro Obi ọ sị abụ onye abụọ Mbaise my brother ọ sị ka Chineke gọzie anyị maka eziokwu anyị na-agbasara ọhaneze. Ndewo o wee bụrụ ya ahụna m nke gị Ikechukwu Eze isi okoro duru ekwe isi ụtụtụ ọ bụ Uche na Clara na-abịa na Naijiria ebe a Wozi News na ndị ndu anyị ebu ụdị anyị n'obi ma otu na Chineke ya biko nyere anyị aka. Ya gaziere gị ị bọọla chi. ụtụtụ ọma ndewo chọrọ ikwu aha mbụ onye bụ Kwesiri esi m ihe aba n'afọ chọrọ ikwu na kemgbe ọchịchị Naijiria bara n'aka AT oji baa n'aka ndị fọmfọju akpa ndị chọrọ iri naanị ha achọ ka the public nweta the good ahụ mere anyị jiri elect because n'afọ 2015 ha bịara na-eti change ndị Naijiria eburu n'obi na a ga-enwe change taa na ihe anyị na-ahụ since that 2015 ruo na o nwebeghị ndị ntinu bara uru anyị nwetara n'aka ọchịchị dị ugbu a. Chineke zọwana anyị o nwere ihe anyị ga-emekwanụ. Thank you very much. Ndewo ya gaziere gị Chineke ya zọwa anyị ọ dị egbuwo ike agbụla. Na Facebook anyị n'ozi nke si n'aka Chioma Sofia ọsọ Uche na Clara ụtụtụ ọma na ọ bụ ihe ịtụnanya wee nye ya na maka na ndị a na-ekwu okwu ya family members ha anaghị aga ụlọ ọgwụ ndị a na n'ihi ya nke ahụ agbasaghị ha they don't bother. gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma. n'ozi nke si n'aka Nweke Onasimus aha ka nkọ ka ọ Batimos ọ sị ụtụtụ ọma Uche na Clara na ya si Old Naked Road zibata ozi ya n'ụtụtụ a ọ sị Naijiria wo ị na-ekiri ya iche ma ịhụtachala ya mana nke ị na-ekiri ọzọ na-apụta hụ the more you look the less you see. ọ dị ego ike gwọrọ nke akụchapụla ị bọọla chi. Uche nwa God ụtụtụ ọma anyị dị mma o Clara erigbo olekwanụ adị m ka nwaanyị si adị. Ndewo Chief mmadụ Canada enyi ha wan esi m ụmụ akụba village Mojebekwe mbere na-aba God ihe ndị emego na ndị abụrụ strike na gọọmenti ekwa ọwawu mmadụ ịhụnụgba na mmadụ Canada. Uche ịma ihe mere ịma ọ na-awụ ekwa onye nọrọ ebe ọ na ebe ọ na-anọ na-agụ ya ihe nwere ikwu arịrịọ ndị gọọmenti regịdị ndị ị na-arịa ha na ihe dị otu akpara esokwa ịma ego ole ọwụ ihe niile dị ọkụ ọnụ na ndị agbụghịchi ike tụrụ ha ego bikọs ndị a na-ata ahụhụ ndị a na-ebu isi na-ebu mamịrị na-amụ anya abalị na-eche ụmụ nwaanyị dị ime dọtara ha mmiri na-amụ anya ihe niile ha tụrụ tiri ha ebere ego ka ha were dịkwana ka ibe ebrida anọ ha na mma isi gbawara ebrida ọ wee chenje na ha mma ọhụrụ gịnị ma ebrida anọ na mma ochie so ihe ndị a mere adịghị njọ ihe ha mere osi kọpụọra ha ego ka ha were rijuo ọpụ dịka ibe ha dọtara ha mmiri ebrida eji were nwanne narị ya ele ha eji azụta onye ihe mara ihe ị na-aga emezi ihe onye megide dị gị ito oyi ike Uchenna ị ga-awoli nwa ị ga-amụli anya abalị nwa a ga-emeli ya so ndị ahụ megide biko si sọpọtụ ha ka ha na-egbubere a bikọs a na-ewe emechie na nwaanyị ebe nke ọ na-ata ahụ ya baa ya na-akwụ m ego mgbogbom bete nga ahụ yere oye ya baa ya kwụọ m ya ele m wee na-elere bete nga ahụ dịsị ya na-akwụ mmiri mgbogbom otere ebe m na-eje so biko che ndị emechie ka ha nwee ike dịkwana ka ibe otere ebe m na-eje so biko nye ha ihe ha chọrọ maka ọ na-awụ imechi nwaanyị obi adị ya mma
ya bụ ihe m na-ekwusi biko nye ya atụrụ ka akwụkwọ eleta ndị ha na ndị dị ime anya ọfụma ka ha bụ enwu ọhịa mwachi bụ marịkara nwere igbo ya dịrị nna m ozo dịrị nọ ya dịrị gị na mma ịnụ ya bụ usoro obi gị adaala yọm na Facebook anyị n'ozi nke a si n'aka Innocent obi na-atụ kwa ya isi Orogwe nke kansụl ime obodo Oro West zibata ozi gị isi uche na Clara hụrụ obodo anyị anọ ike ya agwụla gị anya ahụ na-ekwute ukwu ego ha ka ga na Tinubu nyere ndị Falcons mana ochetahụ ndị na-arụ ọrụ na ngalaba ahụike gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Chiamaka Igidiogu ọtụtụ ọma Beautiful Radio Couple na taa n'anya nọ n'ime ya ọsọ na-ekele anyị na anyị nwee ụbọchị dị mma ndewo o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ndị zibatara ozi na WhatsApp anyị biko ya ewutela ụlọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlọta ya na nke ụtụtụ taa gbalịa sonyere anyị na mgbede Clara ọkụ elekere 5 anyị ga-awụcha maka ihe omume anyị bụ ụwa dị egwu akụkọ mere mgbadamgba gbara imagine onye bịara nnọọ gbajọọ ya bụ ihe omume n'ụdị olekwanụ ị na-agbajọ ụwa dị egwu na gịnị mere ọkụ elekere 5 nwanne lee anyị lee redio anyị akọwara gị mkpamkpa ndị mmadụ kpara ụmụ mmadụ ataala ha ike nwụrụ anwa n'ụtụtụ taa ndị wetara gị ya bụ ihe omume abụ nzukọ ume Igbo bụ m nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara ị ga-enye m abacha ọwọ ka ị gaghị enye ya na ị gaghị enye nke gba m ka m mara Uche don't pressure me I should not pressure you pressure me ị ga-enye m ka ọ bụ project na tell you they expect money the money come I go give Clara you why are you like this why are you like this you buy am for me the gown you buy am for me cup efe top agbere cup na kemgbe yawa aka nwetaziri ka ị chọrọ iji eso m aka onye wetere na so ibi aka onye wetere onye ahụrụ taa ka ahụ ya echi ụbọchị nta ka anyị chụwa na Owere nchi nọrọkwa ebe ahụ emekwala nga ya asụwekwe ụtọ mmiri nsọmọrị ụtọ mmiri ụkwanị tebele injinia Bruno àpàdé àbọ̀kiri pọ̀ ìrẹ̀ àbà ṣé ju ìgbèjọba. ezokwezoku kíjẹ́ máa ti máa kọ́ laga akụkọ ezokwezoku kíjẹ́ máa ti máa kọ́ laga akụkọ akụkọ mereme o mere Kogi steeti mama o mere Kogi steeti papa ebe mụ jere kwulo bilọngụ na dị egwu Mane arusi, one of the Abamede Monu, brother. Anye Jema, Luna Kogio, Chiche Waleba. That was a loburu canop in the Manu Abalaga. Echo News people. Ebemo, Ojuku bucket again. Ajuku bucket again. Anye Tima, Bodona lo Reneba. ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ a anyị mere onye ọbịa onye anyị na ya ga-anọrọ esi ugbu a ruo nkeji 15 na-abịa abịa 15 minutes ka o wee nwee ike kọwara gị ihe kpọrọ ya ije onye ọbịa nnọọ nwoke ọma welcome. Good morning my people of Owerri. Good morning Nigeria. O wee bụrụ ya ka ọ dị gịnị kpọrọ gị ije? Why are you here? Okay, this is Dubis Forest Academy. I'm Mr. Chika James, the head of education, Dubis Forest Academy. We are here for a day seminar in the city of Owerri and also the workshop that we'll be having from next week. So Dubis Forest Academy is an academy that have been built with trust, transparency, and we are over 10 years in this business, teaching people on how to trade financially in the global financial market. So we teach people on how to trade the forex market. We teach people on how to trade stock and other financial instruments in the global financial market. So we are here in the city of Owerri due to the way people have been calling us. Our office is located in the city of Port Harcourt. Head office is at Port Harcourt. Then we also have other branches at Omahe and Enugu. But Owerri have been on our leg calling us to come and do program here. So we are here to tell people how we
profit in financial market. O wee bụrụ ya ka ọ dị kedu ụdịrị mmadụ unu chọrọ n'ihe omume a na-ekwu okwu ya? What category of people do you people need in this program? Okay, the issue of financial market is at least once you are 18 years and above, then you are qualified to be in this program. We are qualified to trade forex market. You are qualified to learn. And again, you know, looking at the global situation, which Nigeria is also affected. What is the global situation? Things are falling apart, inflation everywhere. Many of us need extra source of income, legitimate extra source of income. Let me put it that way. Okay. Now, legitimate extra source of income is what you can do with your phone, your laptop, or any internet device, tools you have. Now, with that, instead of using your phone, watch YouTube, watch Facebook, you can also use it to make money, because we have been in this business for the past 10 years. We'll show you how to make money with this. And not only that, there are some global events that you listen to the radio, watch on the television daily, like this issue of tariff war, Donald Trump do this, Donald Trump do that. Now we capitalize on those information, show people on how to trade, show them on the particular asset you can trade with those information you are having, you are seeing on your smartphone or your television, or you are hearing on radio. We teach you. In fact, this is what we've come to show people in the city of Owerri. O wee bụrụ ya ka ọ dị, ị nwere ike ịgwa anyị ebe ihe omume a ga-anọ ehiodo, the venue for the program? Okay. This program is slated to hold at Rockview Hotel, just the city of Owerri here. Rockview Hotel, I believe each and every one of us knows it. Okay. And what we want to do is that we've been on air, we've been online, and it's limited space. We have limited space. So we want people who wants to attend, okay, so that we keep seat for them, to text 0814. Either you text or you WhatsApp us on 0814 386 0735. 0814 386 0735. Just text Owerri to this number so that we can reserve a seat for you, because like as we say, the seats are limited. Now, for you to be in this program, due to the wide coverage of this program online, on air, and even yesterday we went to the street of Owerri for rally, share flyer. So the hall is very limited. So for you to be in that program, just text Owerri to 0814 386 0735 so that we reserve a seat for you. Remember, venue is at Rockview Hotel, Owerri. Time is 10 a.m. And the program is taking place tomorrow. Tomorrow, Friday, by 1st of July. That program is free because many people. 10 a.m. because many people will be asking, is it free of charge? Yes, is it free of charge? The only thing we want to do is that Monday, Tuesday, Wednesday, we are still here with you guys to now dissect the market, show you how we make profit. In fact, that is where we trade, because on Friday we'll not have the chance to show you how the market was. But on Monday, Tuesday, Wednesday, we want to break it down. There are those who have been thinking, okay, how can I study? How can I learn this? And probably they tell you, okay, you want to learn, they charge you a certain amount. But here, that Monday, Tuesday, Wednesday is free. The only thing is that when you are coming, just fund the account so that will show you how to trade, profit, and also withdraw in that program. So remember, is at in the city of Owerri here, Rockview Hotel. Time is 10 a.m. Okay, let's assume I want to come. What and what should I come with? Okay, just call with your smartphone, any internet device, just call with it, and probably if you have your ID card, so that we register you at once and also verify your account, because
for you to be able to withdraw, trade and withdraw, okay, you can trade, but to withdraw instantly, if you've not verified your account, you can't. So come with your smartphone, then come with any government ID card, maybe your name. Government ID card. Yes, Okay. your name or international passport or voter's card, so that we get that. Even if you don't have it physical, just have a snap of it, because we need to verify that information so that you can be able to withdraw. O wee bụrụ ya ka ọ dị ama m nwere ihe nwere ike ịkọwakwuru ndị mmadụ gbasara forex a na-ekwu okwu ya. Can you throw more light about this forex of a thing? Okay. Talking about forex, forex have gone viral such that the government of Nigeria have also approved the forex market. Now, if you watch the news in town, is that government want to train over 100,000 youth in the forest. That is federal government. I believe most of us must have gotten that information. Now, if government have decided to take this step, telling you that it is a legitimate business, the only thing is that some of us don't know how to trade this. Some of us don't know how to maximize it with information we have to trade this. Now, looking at what has happened globally in the financial market, this issue of tariff war, most of us will just hear it as a news. Some of us laugh over it. Now, all of these things are causing ripple in the market. Now, we get this information because as soon as this pronunciation is made, it affects many countries, their economy, their currency. Now, when it affects them, we as a forex trader, we in the education part, we dissect this information. We now know the particular assets, instrument it will affect. And if it affects it, the instrument will either rise or fall. Now, if it will either rise or fall, it's now based on us to tell those, our students, okay, this particular asset you can go for buy, or this particular asset you can go for sell. Like recently now, tomorrow, there's another one coming up. If you be listening to news. So when this information comes, to affect most of this currency, most of this asset, now it's not left for us to tell you the direction this asset will go. So that is the way the forex market is now. And when this information comes, those who already have the knowledge of it will make money. Those who don't have the knowledge will lose. Why some of those at the street will take it as a normal information. So we want to get all of these things, put it in one basket, and tell the public. However, ya ka ọ dị ogboke abatala onye dubis ndewa ya ngwa ama m nwere ihe nwere ike ịgbakwunye na asị mmadụ ọsụtara ya tapịakwara ịma my brother na-asụ n'oku ihe a n'okwu oyibo ma tapịara ndị ụmụnne m ndị na-anụ ihe a na-ekwu ugbu a anyị na-agwa gị na ọwa echi wụ the D-Day. anyị ga-eji ndị mmadụ the right way of how to trade. Instead of now complaining about fuel, about how things is hard, this is the time you kwesiri take action for yourself, so that asking a fuel was a 1.5. Get money making money in dollars. Yeah, with the review of how to make money in dollars. Anytime I basara trading, some persons nature no cha kind of ya. Our business of buying and selling, and the good news was that they get making money in dollars, in hard currency. Ebobla original fake gadi omashi. Otu akọ. So mbobla ndị mara hụ na onwe ebe ego shi na-apụta like this, ndị mara ga-abịa clone make chọwa idupu ndị mara dịka amama gwara gị last time na our Telegram channel now. Nke just bata Owerri na-agwa ndị mmadụ ka ha ga dị ahụ ihe anyị na-eme. Before you know it, he duplicate our Telegram channel. Were our logo, everything, our name, Dubis Friends Academy on Telegram. He got there and he got here 3,500 on radio. Had duplicate Amamoto Hashimea, just in Kamba Owerri. He duplicated. But YouTube, you can't have two names in YouTube. So at Dubis Friends Academy. Facebook, Dubis Rice Academy, but on Telegram, he has win forest with Dubis on bracket. Each one the one who original Dubis Rice Academy, he had it there now 2,000. Come negative figure so that you no go follow wrong one.